Chai! Ọnwa ama ibe ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife gburu ọmarịcha nwanne anyị nwaanyị unu na-afụ ebe a na ọ bụlọkwa ife ndị mmadụ na-elu mo gburie bụkwa ife gburie bịanụ ka unu nụrụ ife gburie. Hei! Ama na ọtụtụ n'ime unu fụrụ ife onyonyo ata ka ọ na-efegharị n'elu na-efegharị n'ala. Ụfọdụ na-asị na nya bụ ife o mere eme ka ọ na o meghe eme na elu ọnwụgo ka ọ na ọ nwụlọ bịakwanụ na elu anwụgo, kama na ọ bụlọkwa ife a na-asị gburie bụkwa ife gburie. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na ọmarịcha nwanne anyị nwaanyị unu na-afụ ebe a na ife eji mara ya na TikTok bụ big but fit. N'elu inekwa anya anya ifu na oburu ibu kama na akpa ụkwụ ya na-ebudi ya. Inekwa anya anya ifu na oburu ibu kama na o nwere eneji. Nwaanyị na-apụ ọkụ karịsịa odogwu dị na nwaanyị ijele. Hei! Mmanwụ na-agba egwu na-agbapụ agbapụ na-agbabata agbabata. Onweghị onye ya sị na ọ maghị ya n'ihu akwụkwọ. Ya bụ nwaanyị na-agbasi egwu ike. Onweghị ụdịka egwu ịkụrụ ọmahụ ka o yi esikwanụ wee gba ya. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na ife niile unu na-afụ ya n'ihu akwụkwọ pụta ọ na-agba egwu wee na-epost na ijekwanụ na kọmentị ya. Ụfọdụ na-akpọrọ ya, ụfọdụ na-akọ ya ọnụ dị iche iche, na-asị ya na ọfụkwọrọ ka ọha, na-asị ya na ọfụkwọrọ ka afọ ya ha, na fache na ime ka ọdụ, na amadụ na ọhịa ime ka ọdụ, na ọ na-emecha exercise niile dị etu a kama na ọ tagha ahụ na ọka buru ibu na afọ ya buru ibu. O wee luo otu mbọsị ka akọgidere ya nya bụ ọnụ, o wee pụta n'ihu akwụkwọ wee dee edemede wee na-agwa ndị na-akọta ya, ndị na-akpọrọ ya na ya makwanụ na ya buru ibu kama na o nwekwa na ọya ọ na-aya. O wee gosi ya wee sị na ọ na-aya ụzọ ọya ịtọ. Ọ sị na nke mbụ bụ ụkwara achịma. Unu makwanụ na ya bụ ụkwara achịma na onye ọbụla ọ na-aya na oge ọbụla na ọ na-aṅụ ọgwụ, mana ị na-eye anya ya amakwanụ na ọ na-ayakwanụ ya bụ ụkwara achịma maka na ume dị ya, ahụ siri ya ike. O wee sị na ife nke ịbụọ ọ na-aya bụ BP, nya ọya ọbara mgbali elu, na ya na-enwe BP. Ị na-eye anya ya afụkwanụ na ọ na-emeta exercise ọfụma, ike ọ bụ na ọnya nwa ka o ji wee na-agbagasị egwu dị iche iche ka nya bụ ife wee na-etitunata. O wee sị na ọya nke ịtọ ọ na-aya bụ na o nwere ori nwa n'afọ nke ndị oyibo na-akpọkwanụ fibroid. Na ọnya nwa bụ ife dọ ya n'afọ ife unu na-afụ, mana oge ọbụla unu fụrụ ya unu eche na ọ dị ime na ọ bụrụkwa n'ime ka ọ dụ na ori nwa ka o bu n'afọ. Megodi imaji na onye na-aya ụzọ ọya ịta anụnwa wee na-agbasi ụdị egwu anụnwa ike. Mmadụ onye na-aya achịma na-agba egwu etu a, ịmakwa na ụkwara achịma na onwe ka ihe esi wee mee o buru ụtọgbọ maọbụ ị na-agba egwu ọbịa ntu a ikuteghị ume. Ya bụ na ịtọwara ebe ahụ bifo inweta onwe ọ bụ n'ọnụ ụlọ ọgwụ ka ị nọ. Ya bụ nwaanyị sikwa n'ike nwaanyị. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na dịka ọ nwụrụ taata anụnwa a na-eru mụkwanụ bụkwanụ Tọzdee Julaị 31st 2025. Ndị mmadụ wee na-akọwa na o je mee afọ nke a na-akpọ tọmị nya na ịmụcha nwa ọ bụrụ na afọ uburu ibu ma ọ yọọ ayọọ ije ka ebesinata ọnya ka i wee nwere onwe ka i wee makwa anụ mma ka shepu wee pụta ọfụma. Unu fụkwa na ọnya bụ ife na-ewuru ụfọdụ ndị nne nwaanyị kịta anụnwa mụchagoro nwa n'ihu akwụkwọ. Ụfọdụ wee na-asị na ọnya bụ ife ka o ji eme wee ruo ebe a wee zukwa n'ọnwụ ya, ma na-eme ka ndị mmadụ mata na ọ bụrụkwa ife agburu nwanne anyị nwaanyị unu na-afụ ebe a na ife o jekwanụ ka o wepụ bụ nya bụ ori nwa dị ya n'afọ na ọnya nwa ka eje ka ewepụ. O nwezikwara ike ịma na ụfọdụ na-abụfacha iwepụ nya bụ ife fasị kafa werukwa ohere ahụ wee besinatakwa ahụfa kafa maa na fa ndị mmadụ aya kodewefe ọnụ n'ihu akwụkwọ. Ma na-akọwa na ya bụ big but fit na elu na o jekwa ka o wesinata afọ ya na ife o jekwanụ ka o wepụ bụ ya bụ ori nwa dị ya n'afọ. N'ọkwa ya ka ndị dọkịta nọzi ebe ahụ amazikwa na ewepụchago n'ọnwụnwa ka ọ na-abụ n'aka na-ewepụ. Wee na-akọwazi na ọmarịcha nwanne anyị nwaanyị unu na-afụ ebe a na ọ bụrụgokwa onye nwụrụ anwụ wee jebe obodo afụdebe na-ekwonụ ka ọya si wee duna ya mmụọ. Kedu na ife anyị akpọ ụdị ife nke a bikonu. Ọmarịcha ụmụazị na-abụọ mụtara and oge ụfọdụ ya na ụmụ ya na-ada agbakọkwa n'egwu a n'ihu akwụkwọ mgbe ụmụ nwoke na-aba ahụ. Kedu ife ụmụazị anyị akọ bikonu na ọmarịcha mama fafa fụrụ n'anya na nwaanyị mmadụ anwụkwana. Unu mana ọnwụ ya chekiri ịntanetị na ụfọdụ eberivugo na n'elu na ọ bụrụgokwa na onye nwụrụ anwụ. Ụfọdụ ka nọkịta na-ajụ na nya bụ ife ga-eziokwu kedu ka o si wee mee, ọ nwụrụ n'eziokwu ka ọ n'orumo ka ndị mmadụ na-erumo. Unu makwa na oge ụfọdụ eburu foto mmadụ dee ya na bana ndokwa na onye agha anwụọna kama na onye agha anwụbekwa anwụ. Na ka o si wee gbatakwuru kịta na ọmarịcha nwanne anyị nwaanyị unu na-afụ na ọ bụrụgokwa onye nwụrụ anwụ. Wee sịkwa ka m were ohere a wee gwa ndị na-abịa ịpụta n'ihu akwụkwọ na-eme ife ndị mmadụ a na-akọ gị ọnụ n'ibuke n'ipeka na itohe ogologo na-edo mkpụmkpụ na afọ ya ebuka na ịtala ahụ. Onwekwodo nke a ya ememeta unu mma mmadụ taa ahụ Okwomesi Johnson tara ahụ unu kpọrọ ya n'ọnụ gagharịwa na ọtaziri ahụ ogene na ahịhịa. Onye nke a bukwara ibu unu na-akọ ya na afọ ya ebuke. Kedu ife anyị emedo ụwa meta ụwa mma? Onye na-akọkwa ya iyekwọ n'ọnụ ka ị ghara ijikwa na akọ gị ọnụ eje were aka ugolo ọnwụ
na ife a na-ekwukwa bụ na ọ bụlọkwa tọmị nwa bụ ife gburu nwanne anyị nwaanyị n'ọkwọ ya ori nwa n'afọ bụ ife gburu ya. Ndị anụ nwa na-ada akọ ya ọnụ n'ihu akwụkwọ ngwanụ onyezi ka unu ka ya akọkwa kịta unu ya ejezi ka unu zuo n'ikenụ ọ bụrụ na unu ya ejezi kọba ozu ya n'obuke unu ejezie kọba ya ọkwọ ife unu na-achọ unu afụgonienu ka ezumike duzie na ndụ unu ka unu aya chanel kwe na-eji unu too onye ọzọ unu ejekwa ebe a chọbakwa onye unu na-akọ ka mkpụrụ obi nwanne anyị nwaanyị zuru ike na ndokwa ka ụmụ ya na-abụ ka fa kasikwa anụ ọ bụrụ na ọ na-anụ di mana ọ ya da anụnụ dinu ka di ya kasie na nne na nna ya na ndị ọyị ya na ndị followers ya ọ na-emekwa n'obi aṅụrị. Hei biko dibenụ onwe onye ọya abịala ọsị na ọya anwụ onwe onye mana ọya anwụ sị ka o jee nwa ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa emem.